Ebu na mu, gambi lefu, achusi na mu esi.
Amake bia balune duwan, ijagaya no dia
Oga nebide gulu fadina muma muna duwa. Oba dize na Chijioke gamunegu. Manego katiti dule duwa. Egu kati wali Chijioke duwa ni nedro makagini. Ipe weli di mene duwa niyo. Ata zeza zoni. Egu okeji malobo duwa. Ipu kati bule zoni. Kachijioke di bule zoni na Nigeria. Ukocha laje wosi no chuchu. Makugo buzo nenu wano no gachakenu. Eki meku jelu nenu wano. Eku kachiji go nenu wamuni. Eku magagu wanine. Eku medega America we natani. Eku medega London natani. Eku medega kuwa we natani no magagini. Ugo buzo nenu wano gachakenu. Achakenu Chijioke mwenye atani achakenu. Achakenu. Odegu balu ogi se makalisia okwana saya woye no Chikosi okeke lisi ezi na dikwe buka nekele ona neku magia no weli woye no bilisi makalisia address the no bilisi ajake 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 no bilisi Eyes. Thank you.
Ọ̀gásí àmàgà wéjì ní àgọ́. Ọ̀gásí àmàgà lèjì ní òru. Don't want to be busy now. What you really want to do? What you mean? Chijioke Mbanefo Ebuka. What you go your chairman is only father. Ali say go need you now what I'm Odogwu abụrọka ije ịmali Odogwu abụrọkwa n'obodo ife onye mmeri oge oyibo amaghị eji akaruo n'ije ọgaranya n'ọdị ochimiri onye amiri alisi ego iji na nwata akpata ego oyibo tata na ego ya bụrụ ugo ochimiri ada ata ata n'elu ụwa n'ezie dị na ya ka obi isi Chijioke Ebuka nweghị ata n'ije Odogwu abụrụ ọga anyị nwanne n'ebe onye ọma emezi na n'iji ụwa ọkụ nwere igbo oyi gasị eti iwe n'uzi oyibo ị na-agbazi ụka na-erizi n'ụwa ụwa n'ebe emezina Ọ̀gá